ndị ụlọọrụ Independent National Electoral Commission INEC amalitego inye ọzụzụ dịka a na-akwadosi ike maka mmemme nhọpụta nke afọ 2023 ka ahụ na akụrụngwa Bimodal Voter Accreditation System BVAS na ụmụ akụrụngwa nka na ụzụ ndị ọzọ ndị otu kọmishọn a guzobere nọ na-alụ ọrụ ewere ya lụọ ọrụ nke ọma n'oge mmemme nhọpụta na-abịa. Ngwa ka anyị wetara gị akụkọ a n'uju ya. karịrị mmadụ 82 bụ ndị e wetara site n'ụlọ ọrụ INEC dị iche iche n'obodo anyị bụ Naịjirịa bụzi ndị a na-enye ọzụzụ ugbu a. Ha nwa ga-abụkwa ndị ga-emecha nyekwa ndị ruru 8,800 naanị ọzụzụ, bụ ndị ga-na-azụpụtazi ndị ahụ INEC ga-ewe maka nhọpụta nke na-abịa abịa. Ka ọ na-ekwu okwu na ya bụ mmemme, onye bụ onyeisi ndị INEC na Naịjirịa, Ọkammụta Mahmood Yakubu, kwuru na dịka ihe ndị ahụ a na-ahụtụ na nhọpụta ndị gara aga, ya bụ otu bụzi nke dị njikere itinyegasị ihe niile kwesịrị itinye iji hụ na enwere nhọpụta gara siriri werere. O kwukwara na atụmatụ ha nwere maka nhọpụta nke na-abịa abịa bụ ịzụpụta ndị ga na-arụ ọrụ n'oge ahụ. Ọkammụta Yakubu kwuru na n'ime afọ abụọ gara aga, ya bụ ụlọ ọrụ na-aga n'iru na-etinyewanye nka na ụzụ n'etu esi atụ okwe ndọrọndọrọ, bido n'idebanye aha ndị ga-atụ vootu wee rukwe n'ụbọchị a ga-eme ya bụ ntuliaka. N'ozi ekele ya, onye bụ Country Director nke International Foundation na-ahụ maka ịzụ ọkwa ndọrọndọrọ na Naịjirịa bụ Sarah J. kwuru na ya bụ ọzụzụ bụ nke dị mkpa maka ọ ga-enye INEC ohere iji wee hụ na ha mere nhọpụta na ụdịghị anya oghe, bụkwara nke ga-agbaso iwu nhọpụta nke Naịjirịa.